Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Nhọrọ ọ bụla na-ebute otu ụdị ihe mmetụta n'ime ndụ anyị, ma anyị kwesịrị iji uche nke onwe anyị ji họrọ ime ụfọdụ ihe nke anyị ma ziri ezi, nke anyị na-achọchaghị ime. Echere m na anyị kwesịrị ị na-enwekarị nsọpụrụ na otuto dị elu wee nye okwu Chineke, mana ihe akwụkwọ nsọ Amplify kwuru n'ebe dị 7 n'akwụkwọ Abụọma bụ na anyị kwesịrị ịnụ okwu ahụ, ịnara okwu ahụ, hụ okwu ahụ n'anya ma rubere okwu ahụ isi. Ya mere ọtụtụ mmadụ nọ n'ebe a anabatabeghị ya, mana o nwere ndị nabatara ya, mana ha anaghị ahụ ya n'anya nke ọma, nke na ọ ga-akpali ha ime ya. Ya mere ka m kwuo ya na mbụ na oge ọbụla ị nụrụ okwu ahụ, ị kwesịrị ịbụ onye kpebirile n'obi ya na ị ga-anabata ntụziaka nke ga-eme ka ị mee otu ihe ma isi ebe ahụ pụọ. Ma lee, n'ihi na anyị na-akanye ihe n'akwụkwọ nsọ anyị ma werekwa uhie huo ya, ka ahụ abụghị ihe na-agbanwe ndụ anyị. Naanị ịnụ ya abụghịkwa ihe ga-agbanwe ndụ gị. Ọ bụrụ na akwalite ya ịga ma site na amara Chineke mee ya bụ ihe anyị nụrụ. Ma okwu Chineke nwere ike n'ime ya. Nke ahụ masịrị m. Enwere ikikere nke dị n'ime okwu iji zọpụta mkpụrụ obi anyị. Dịka James isi mbụ kwuru, mgbe a mụrụ gị ọzọ, mmụọ gị na-anọ nke ọma site mgbe ahụ, n'ihi na Jizọs bi n'ime gị. Ọ bịara hichapụ ihe niile nọ n'ime, mana ọ bụ mkpụrụ obi anyị ka anyị ka nwere nsogbu n'ebe ọ nọ. Mkpụrụ obi anyị, echiche anyị, uche anyị na otu ihe si emetụta anyị. Ma n'abalị a, aga m akụzi na ndụ nke ime ahụ. Echere m ọ dị oke mkpa inweta ihe ọmụma ọzọ na ị nwere ndụ abụọ. Ị nwere ndụ nke elu ahụ, nwee ndụ nke ime ahụ. Ị nwere ndụ nke mmadụ niile na-ahụ, ma ị nwere ndụ nke bụ naanị nke ị maara na naanị gị na Chineke ga na-ahụ ya. O nwere ike ndị ọzọ ga na-ahụ mpụta ihe nke ndụ nke ime gị, ha anaghị ahụcha ndụ nke ime gị. Ọtụtụ mgbe anyị anaghị amadị ihe na-eme n'ime mmadụ nke ime anyị ahụ, n'ihi na anyị adịghị ele ya anya, ma ọ bụ na anyị anaghị eche na o nwere ihe o mere. Mana enwere m otu ebumnuche n'abalị a. Ya mere ka m bido n'isi gịnị ka ị jupụtara na ya. N'ime atụ, ị jupụtara na Chineke ka ị jupụtara n'onwe gị? Ụdị obi ilu ole na mgbakasị ahụ ole nọ na-agagharị n'ime ebe ahụ? Agwa ọma, agwa ọjọọ. Gịnị ka m chọrọ ịgwa gị? Mmadụ nke ime ahụ bụ ebe na-adịghị ezu ike. N'ezie, ọ dị ịtụnanya ihe niile na-eme ebe ahụ. Enwere m ike ikwu nke ahụ ntakịrị ma emechaa. Oge nke mbụ m na-atụfuta oge imepụta nke bụ eziokwu ahụ, nke ndụ nke ime ahụ, mana echere m na anyị nwere ike gaa ọtụtụ oge na ndụ anyị. Ma ụfọdụ mmadụ nwere ike ha anaghị dị ma otu abịa dị na nghọta nke mkpa ọ dị bụ ndụ nke ime ha. Ma achọrọ m ime ka ọ pụta ìhè nke ọma n'abalị a na ndụ nke ime gị ahụ dị mkpa karịa ndụ nke elu ahụ gị. Imeela. Ebe ọ bụla ị nọ, ana m ezi gị. Ndụ nke elu ahụ anyị bụ njirimara anyị n'ebe ndị mmadụ nọ, mana ndụ nke ime anyị bụ njirimara anyị n'eluigwe. Nke ahụ bụ njirimara gị n'ebe Chineke nọ. Dịka ọ na-amasị m ikwu, ị nwere ike ijike ya kpọrọ ya gaa ụlọ ụka. Ị nwere ike iyinye ya ọla. Ị nwere ike ite ya ihe otute. Ihe niile nwere ike daba. Ị nwere ike iji ihu ọchị kpuchie ya. Mana nke ahụ anaghị agwa onye ọbụla ihe ọbụla nke na-eme n'ime. Ịma, dịka m na-ekwu, ị nwere ike ịhụ mmadụ si ya, too Chineke, ọ dị m nnọọ mma ịhụ gị, ma na-ekwu n'obi gị sị, ị na-ewe m iwe. Ma ya mere, ọ bụghị ihe nke m gwara ha bụ ihe ka mkpa, ma ọ bụghị na ejighị m ezi obi m. Ime otu n'ime ihe ndị Jizọs nwere nsogbu dị ukwuu na ya bụ iru abụọ na nduhie.
ndị magomago akwụkwọ nsọ na-akpọ ha. Ya mere anyị nwere ike igosi onye ọbụla ihe anyị chọrọ, mana Chineke mazuru. Amen. Mana ọ bụrụ na ị chọrọ ịkpọrị ndụ gị, nke m chere na gị onwe gị na-emekwa, ọ bụrụ na ị chọrọ ịkpọrị ndụ gị nnọọ na ị chọrọ inwe udo, na ị chọrọ inwe ahụike, ma ị chọrọ inwe ike, mgbe ahụ ndụ nke ime kwesịrị izi ezi. N'ihi na achọrọ m ịgwa gị eziokwu, ọtụtụ mmadụ ndị ike na-agwụ mgbe ụbọchị gwụrụ. Ike anaghị agwụ ha n'ihi na ihe ha mere n'ụbọchị ahụ. Ike gwụrụ ha n'ihi ihe mere n'ime ha n'ụbọchị ahụ niile. Amen. Mama onwe m bụrụ onye otu Kraịst ogologo oge gara aga. Tupu m nwee dị ike bịa mata ihe nọ na-eme n'ime m, o nwee dị ihe o mere m otu. Echere m dị ka ndị ọzọ, si ebe na-enweghị onye ma ọ bụ ebe ọ bụ na aga m achịkwatali ya. Mgbe ahụ ọ bụghị nsogbu. Mana anyị ma na Jizọs si na ọ bụrụ na nwoke elee nwaanyị anya, agụrụ ya agụọ ya, na ọ kwaala iko n'ime obi ya ma ekwuwe n'ebe obi ya nọ. Ya mere echiche nke ndụ anyị, omume anyị, ihe ndị na-eme n'ime anyị bụ nnọọ ihe ndị kachasị mkpa karịa ihe ndị na-eme gburugburu anyị. Ị ma na ọ bụrụ na ị mụọ ekpere nke onye ozi Pọl na nke a tụrụ m n'anya mgbe m hụrụ ya. Ọ na-atụ m n'anya mgbe ọbụla m na-ekwu okwu banyere ya. Ị gaghị ahụ otu ebe na ekpere nke onye ozi Pọl kpere ndị Filipia na Kọlọsian na Efesọs, ebe o kpere ha ekpere ka nsogbu ha pụọ. O nweghị oge o kpere ekpere si ka nsogbu ha si n'ebe ha nọ pụọ, na ha agaghị enwe nsogbu, na mkpagbu ha na ọnwụnwa ha pụọ. Ihe Pọl na-ekpekarị n'ekpere bụ ka ha nwee ike idili ihe ọbụla nke bịara n'obi dị ọcha. Ma ya mere ka m gwa gị nke a, omume anyị n'ebe nsogbu anyị nọ bụ ihe dị oke mkpa karịa mmekpa ahụ nke anyị na-enweta na nsogbu ahụ. Omume anyị n'ebe nsogbu anyị nọ bụ nnọọ ihe dị oke mkpa karịa otu o si emetụta anyị banyere nsogbu ahụ. Ka anyị lee na nke ọzọ, otu anyị si akpa agwa wee nye mmadụ onye nwere ike na-emesoghị anyị otu dị mma bụ ihe kachasị oke mkpa karịa mmekpa ahụ nke na-emetụta anyị site n'otu ha si na-emeso anyị. N'unu na-eti mkpu ugbo, ana m agafe na ihe ọzọ n'ihi na unu achọghịzi ịnụkwu ihe banyere ya. Ọkwa ya? N'ihi na lee, nke a bụ ihe mere. Ma akwụkwọ James kọwara nke a nke ọma. Ndị mmadụ na-etikarị mkpu mgbe ọbụla ịgụwara James isi mbụ na ị ga na-enwe ọṅụ na mkpagbu na nnwale niile, mara na nnwale nke okwukwe gị na-ebute ndidi. Ndị mmadụ asị, aga m anụ nke ahụ ọzọ? Ma n'ezie, ugbu a gee m ntị, o nweghị ihe nke na-ekpupe onye anyị bụ n'ezie. Ọ bụghị onwe anyị nke anyị na-egosi onye ọbụla, ma o nweghị ihe na-egosi onye anyị bụ n'ezie dị ka oge nke nnwale. Ya mere onye ozi Pita sị, olee ihe o ji na-eju unu anya maka ihe ụfụ nke dakwasịrị unu iji nwapụta ihe dị unu n'ime? Amaghị m banyere gị, mana mgbe m zụọ ihe, ana m achọ ịma ihe m zụga. O nwere ike onwe onye nọ n'ebe a zụrụla fom mana o dinabeghị na ya. Ị bụ otu n'ime ihe ndị ahụ? Dịka m onwe m, ịga ebe a na-ere fom, gị dooru ala, kpuchido onwe gị ihe n'akwa ndina ahụ, naanị dooru ebe ahụ. Enwe onye nwere oche ma ọ naghị anọrụ na ya, ma ọ bụ zụrụ oche ukwu mana ọ naghị anọ na ya? Mba, anyị na-achọ ịma ihe anyị na-azụ, mana ọ bụrụgodu na Chineke ma ihe niile, ọ na-eso anyị na njem na-agabiga oge dịka ọ maghị. Mana ọ na-achọ ma ekwube ịnwale ihe dị anyị n'ime, ịhụ ma ya ọ ga
ejigideli n'ogugo nke ọzọ ahụ nke anyị na-ayọ ya ka o mere anyị, n'ihi na ịma ogugo ọhụụ ọbụla na-eweta ekwensu ọhụụ. Ya mere, ọ bụrụ na ị naghị eme nke ọma n'ogugo a, ma gị chọọ ka o bulie gị elu n'ogugo dị elu, ọ bụrụ na ị naghị emegbuli ekwensu ndị nọ ebe a, ị gaghị emegbuli ndị nke nọ n'elu ebe ahụ ma otu. Ị na-echekwa ihe ijiri kpee ekpere maka ngọzi ma nweta nsogbu? Ngọzi ga-abịa, mana o nwere ike nnwale ga-ebu ụzọ abịa. Ị ka na-achị ọchị, ọkwa ya? Ọ dị mma. Ugbu a enwere m akụkụ akwụkwọ nsọ dị 35 n'ebe a nke m chere na ya agaghị agụchali ha taa, ma achọrọ m ka anyị lee ụfọdụ akụkụ akwụkwọ nsọ anya n'abalị a, ma ọ bụrụ na ịmụ akwụkwọ nsọ ka dị unu ụtọ. N'ihi na nke a bụ ihe m na-eche, ọ bụrụ na etige ya na ihe onyonyo ma ọ bụ ga-emepe akwụkwọ nsọ gị ma gị na-ele ha anya, ọ dị ukwuu ma m gwa ya unu, ana m emekwa ya mgbe niile. O nwekwara ihe ọzọ ọ na-ebute ma ọ bụrụ na gị hụ ya n'anya nke gị onwe gị. Ndị Kọrịntị nke 2:4 amaokwu 16. Otu ọ dị, ike adịghị agwụ anyị n'obi, ma ọ bụ ghara ịnọ na mmụọ, bụrụ ndị ike gwụrụ na ndị emekparala ahụ site n'ụjọ, n'agbanyeghị mmadụ nke elu ahụ anyị na ha aga n'iru imebi ma na-agabiga, ma mmadụ nke ime anyị na-agakwa n'iru ịbụ ihe a na-enwogharị site n'ụbọchị ruo n'ụbọchị. Ya mere, Pọl na-ekwu sị, hei, ana m agabiga ọtụtụ ihe, o siri ike, nle onwe m na-enyo m na-ahụ na anaghị m eme okenye, mana ịma ihe mere, ana m aga n'ihu ịdị ọhụụ n'ime onwe m kwa ụbọchị. Maka m gwa gị ihe nzuzo banyere ọnụọgụgụ nke afọ nke edịrịla ndụ. Afọ bụ ọtụtụ ihe n'ezie karịa mgbakọ nke afọ, ọ bụ ọtụtụ ihe karịa ihe banyere omume. Ma enwere m ike ịgwa gị, n'ihi na ị nwetara ihe ụwa nwere ike ịkpọ ochie, nke ahụ apụtaghị na ịbaghịzi uru, onwe ihe ị pụrụ ime. Ọ pụtaghị na onwe ihe ọhụrụ ọbụla ị nwere ike ibido, n'ihi na ọ bụghị na ime n'ochie na ị gaghị ebidoli ihe ọhụrụ. Ọ bụrụ na Chineke tinye ihe ọhụụ n'obi gị, oge agabere gị ime ya, oge agabeghị ibido ọzọ. Mana enwere m ike ịgwa gị na ọ bụrụ na idebe omume ọhụụ, ọ bụrụ na idebe ọhụhụ ụzọ ọhụụ, ọ bụrụ na ị nwere ihe nke ị chọrọ ibiri ndụ ma ọ bụ ihe ị chọrọ itinye onwe gị n'ime ya, ị gaghị agagharị na-abụ na-amara banyere otu i siri mee okenye. N'ezie, ọ na-adị m nnọọ ka na abụ m nwata ugbu a karịa mgbe m dị afọ 40 ha, mana ọ bụ n'ihi na a na-enwogharị m ugbu a karịa mbụ. Enwere m ezi omume ugbu a karịa mgbe m dị 40. Echiche m ka mma ugbu a karịa mgbe m dị afọ 40. Enwere m ọtụtụ udo ugbu a karịa m nwere mgbe m dị afọ 40. Ya mere, ahụ m na-eme okenye, ma obi m na-adị ọhụụ. Ya mere, adị m mma ugbu a karịa ka m dị mgbe ahụ. Enwere m ebumnuche n'abalị a. Achọrọ m ka isi ebe a laa n'abalị a n'ịmara otu ndụ nke ime gị si baa uru. Eche m anyị kwesịrị iche mmadụ nke ime anyị n'ihu Chineke dịka m na-eche mmadụ nke ime mgbe niile. Ana m eche ya mgbe niile, mana ele akụkụ ndụ gị na-enyefe ịma kedu maka inyefe omume, echiche ha, idebe echiche dị mma n'ihu Chineke? Nke ahụ ga-abụ ihe ukwu inyefe. N'ime ihe mere, ị nwere ike inwe ụta nke obi, na-enwe obi dị arọ oge niile. Ndị mmadụ nwere ike ha ga-ama na o nwere ihe na-emenụ, mana ha agaghị ama ihe ọ bụ. Mmadụ ole n'ime unu chere na ọ dị mma ịnọgide wee were oge na-ekwu maka ndụ nke ime anyị na ihe na-eme n'ime ebe ahụ? Ịma, ana m ekwu oge niile banyere iwere akwụkwọ ihe chọọchị tinye n'ụgbọala gị, were obe nyana n'olu, buru akwụkwọ nsọ gị na-agagharị. N'ezie, onwe ihe nke ahụ pụtara. N'ezie, ana m agwa gị, onwe ihe nke ahụ pụtara. Akwụkwọ nsọ si na ị ga-esite na mkpụrụ ha wee mara ha. Ya bụ, ọ bụ ihe si n'ime anyị apụta. Ọ bụ ihe nọ n'ime anyị na-apụta site na mmagide. Ọ dịghị ịtụnanya otu anyị si eme ihe dị iche iche n'ụlọ mgbe ụfọdụ karịa ihe anyị na-eme mgbe anyị nọ n'akụkụ onye anyị chọrọ ka ọ kpọọ anyị ezigbo mmadụ. Ọ bụghị gị, unu a na-eme nke ahụ, ọ dị mma. Ịma, ka m ziwezie ndị nọ n'azụ ebe a. Ngwa ugbu a,
Habakuk na-agwa anyị na mgbe anyị na-agabiga oge kachasị ike na anyị na-eto n'ime mmụọ, na ọ bụ oge dịrị anyị mma. Ya mere, Habakuk 3:17 ruo na 19. N'agbanyeghị na osisi fig anaghị eto ma enweghịkwa mkpụrụ nọ n'elu ya, n'agbanyeghị na mkpụrụ nke oliv anaghị amị ma ala anaghị amịpụta ihe oriri, ịma ya amaghị otu anyị si emekọrịta anyị na ihe ndị a, n'ihi na ọ bụghị omenala anyị n'ụbọchị taa. N'ihi na ma ị nwere ike ịtụgharị otu o si emetụta ọnọdụ gị. N'agbanyeghị na igwe ahụ esile n'ụlọ ya gbapụ, enweghị ehi nọ ebe ahụ. Anyị nwere ike ịsị dịka o nwere ike achụrụ m n'ọrụ ma lọta, nwa m ewere akwụkwọ ule ya wee lọta, ya bụrụ na ọ dara ọtụtụ ule ya ada. Ma onye isi ụlọ akwụkwọ na-akpọ m kwa izu agwa m otu nwa m si eme isi ike n'ụlọ akwụkwọ. Ịma agbajiri m ụkwụ m, ịma ihe nke a ma ọ bụ ihe nke a ma nke ọzọ. Otu ọ dị, aga m aṅụrịkwa ọṅụ. Aga m ebuli ghọta okwu aga m abụọ anọ n'otu ahịrịokwu. Ọ sị ọ dị m ka m ṅụrị ọṅụ, ọ dị m ka m nyewe otuto. Ọ sị aga m aṅụrị ọṅụ, aga m ebuli elu n'ime mmeri nke Chineke a, nke nzọpụta m. Aga m ị ga-eji uche nke aka gị a nke Chineke nyere gị ịhọrọ ime ihe ị maara na ha ga-adịrị gị mma, na ọ bụrụgodu ma ị họrọ ime ha. Ma o kwesịrị ikwu na nke a sị abịala m. Chineke nyere anyị uche nke aka anyị. O so na onyinye amara kachasị nke anyị nwere, ma o sokwa otu n'ime ihe ndị kachasị dịrị anyị. Nhọrọ ọbụla na-ewepụtakarị ihe mmetụta n'ime ndụ anyị, ma anyị kwesịrị iji uche nke aka anyị ahụ họrọ ime ihe nke anyị maara ziri ezi, nke o nwere ike anyị achọchaghị ime ya. Ị gaghị na-ebi ndụ n'otu isi chee wee nwee mmeri na ndụ gị. Ị nweghị ike ya. Mana ọ bụghị na Chineke anaghị aghọta otu ihe si emetụta anyị, ma ọ bụ ọ naghị abatara otu ihe si emetụta ya ebere. Mgbe ụfọdụ mmetụta nwere ike isi ike, ma ha na-agbagọkwa agbagọ. Mgbe ụfọdụ o nwere ike n'otu ụbọchị dị mma, n'ụbọchị nke ọzọ ọ dịghị mma. Ma ya mere, ahụrụ m ebe niile nọ na Baịbụl ebe ọ sị aga m n'anya. Nke a bụ ụbọchị Jehova meworo. Aga m aṅụrị ọṅụ ma terie egwu ọṅụ. Maka m tụpụrụ anyị na mgbe ọbụla anyị ga-eji uche nke aka anyị wee họrọ ihe ọbụla nke Chineke ga-achọ ka anyị wee họrọ, ka ọ na-aka adịrị anyị mfe ime ya. Ka anyị gaghachi n'ime akwụkwọ nsọ. Nwata nwoke a nwere nsogbu dị iche iche nke o nwere ike inwe, ma ya sị ee, aga m aṅụrị ọṅụ. Chineke bụ ike m, agbamume nke obi m, onye agha m a na-adịghị ahụ anya. Ọ na-eme ka ụkwụ m sie ike ka osisi, ma ọ na-eme m ka m gaa njem ghara ikwuru otu ebe n'ụjọ. Mana ọ bụrụ na ị maghị ihe a na-akpọ ihe siri ike, ọ bụ ihe dị ka ugwu nke ewu nwere ike ịwụ site n'azụ ụkwụ ya, dịka n'ogugo a na-eleweghị anya. O nwere ike inwere ugwu nke dị elu nke i chere sị olee otu mmadụ ga-eji arị nka, ma anụ a na-ekwu okwu ya nwere ike ịwụ ya site n'ụkwụ ya wugoro tupu. Ma nke a bụ otu anyị kwesịrị ịdị. Anyị agaghị atụ ụjọ ugwu ọbụla. Anyị zuru ịrị ha. Ugbu a lee, ọ na-eme ụkwụ m dịka anụ na-awụ ugwu, ma ọ ga-eme m ka m zọọ ije. Ọ bụghị ikwu otu ebe n'ụjọ, ma ọ bụ ịga ije ma na-aga n'iru n'ime mmụọ n'ebe dị elu nke nsogbu m, ịta ahụhụ m na ihe ruru m n'aka ime. Ugbu a, ọ bụrụ na m chọrọ ịgwa onye ọbụla kwere ekwe gịnị bụ ebe kachasị elu n'ime ndụ gị, ama m na agaghị m enweta ọsịsa nke bụ nsogbu na ịta ahụhụ na ihe ruru m n'aka ime. Nke ahụ agaghị abụ ọsịsa m ga-enweta. Ndị mmadụ ga-ịma ihe mere m otu m si chọọ. Ọ bụrụ na m dị egwu, ọ bụrụ na Chineke nọnyere m n'akụkụ niile. Mana ihe ọ na-ekwu n'ebe a bụ ọ bụghị na Chineke hụrụ n'anya ịhụ anyị na nsogbu, ọ bụghị eziokwu. Mana mgbe anyị nwere ihe isi ike, mmadụ ole n'ime unu na-enwe ihe isi ike site n'oge ruo n'oge? Ọ dị mma. Ya mere achọpụtara m na onye ọbụla na-eme ya. Ya mere anyị nwere ike ikwu okwu banyere ya. O nweghị oke ihe nọ n'ime dịka anyị nwere okwukwe zuru oke, anyị nwere ike inwe nsogbu, n'ihi na nke a abụghị eziokwu. Jizọs si n'ime ụwa unu ga-enwe mkpagbu, nwee obi ụtọ, emeriela m ụwa, anapụla m ya ike nke ọ ga-eji merụ gị ahụ.
lee, anyị nwere ike ịgabiga ọtụtụ ihe anyị apụta n'ime ya n'ịdị mma karịa ka anyị dị na mbụ, n'ihi na Chineke ga-eme nke ahụ. Nnwale anyị na-arụ ọrụ n'ụzọ dị iche karịa nnwale nke dị n'ụwa. Ọ bụrụ na m debe omume dị mma, ọ na-arụpụta ọrụ mgbe m debere omume dị mma. Ọ bụrụ ma m debe ezi omume, aga m eto n'ime mmụọ n'oge ahụ siri ike. Ma ị ma ihe na-eme mgbe ị na-eto n'ime mmụọ? O nwere ike ihe a mere gị na mbụ eme gị, mana ọ ga-ewe gị ọnwa abụọ ịchọpụta ya, n'ihi na i siela ike karịa ka i siri mgbe ahụ o mere gị na mbụ. Bịa na achọrọ m ka ịghọta nke a n'abalị a. Dịka ị nwere ike idowe akwara gị, Chineke na-edozi anyị dịka m nwere ike ikwu, ka anyị wee pụọ n'ime ụwa ma nọgidesie iguzogide ekwensu, ma sị o nweghị ihe ọbụla nke i jiri bịakwute m nke ga-emeri m. Ma ịma, ọ na-ada ụda ike, mana o sichaghịkwa ike dịka okwukwe gị na-esiwanye ike. Mmadụ ole n'ime unu na-agabiga otu ihe nke ha na-agabiga bụ mgbe o nwere ike tinye ha na nsogbu ma ọ bụ tinye ha n'obi ịda mba, ma ugbu a ọ na-emetụ dị gị n'ahụ? Nke a bụ ihe otuto pụtara, ụmụnna m. Amen. Nke ahụ bụ ihe otuto pụtara. Mkpughe isi 3 amaokwu 17 sị, ndị mmadụ nwere ike iche na ha bara ụba mana ha dara ogbenye. Ya mere, ma isi na ị bara ụba, ị gaala n'ihu inwe ụba ma nwee ihe ọbụla akọrọ gị. Mmadụ ole ga-ekwu nke ahụ n'ime ụwa taa? Ha nwere ezi ụgbọala, ha nwere ndị agbata obi dị mma, ha nwere ndị enyi dị mma, ha nwere ụmụ nwoke, ha nwere ụmụ nwaanyị. Ha achọghị Chineke. Nwanne, o nweghị ihe m chọrọ. Ịma, o nweghị ihe dị m mkpa. Ndị chọrọ okpukpere ahụ ha gawa, nke ahụ bụ ihe iberibe. Enwere m ihe niile m chọrọ. Ma ya sị, ma ị naghị achọpụta, ị naghị aghọta na ị dara ogbenye. Ị bụ onye a ga-emere ebere, ogbenye ọnụ ntụ, isi na onye gba ọtọ. Ewo, amaghị m banyere gị, ma obi dị m ụtọ na ama m Jizọs. Amen. Ma otu ihe dị mma banyere Chineke bụ ọ bụrụ na itinye ya na mbụ, ma gị tinye mmekọ gị na ya na mbụ. Akwụkwọ nsọ si na ibu ụzọ chụọ alaeze ahụ na ọ ga-etinyere gị ihe ndị ọzọ. Ọ dị mma inwe alaeze ahụ nwerekwa ihe ndị ọzọ dị mma. Ọ dị njọ inwe ihe ndị ahụ ma fuo kpamkpam, ma ghara ịga gị na Chineke anọ ebighị ebi. Amen. Mana isiokwu bụ, n'agbanyeghị ihe ọbụla ọzọ nke ị nwere, mana ana m ekwu nke a karịchasịa ndị na-ele na ihe onyonyo, n'agbanyeghị ihe ọbụla ọzọ nke ị nwere, ị bụ onye a na-emere ebere, onye ogbenye, onye isi, ogbenye ọnụ ntụ, ma bụrụkwa onye gba ọtọ ọ bụrụ na ị nweghị Kraịst n'ime ndụ gị. Ịma, eche m anyị kwesịrị ikwu na anyị nwere ndụ abụọ, ndụ nke ime anyị na ndụ nke mpụta ihe anyị, ihe ndị na-eme n'ime anyị na ihe ndị na-eme gburugburu anyị. Ma chee banyere nke a, ndụ nke ime anyị bụ ihe Chineke ji mara anyị. Mgbe ụfọdụ ọ bụ naanị ya bụ onye na-ama ihe na-eme n'ime anyị. Ma ndụ nke mpụta ihe anyị bụ ihe ndị mmadụ ji mara anyị. Olee nke ị na-elegide karịa anya? Ọ bụrụ na ị chọrọ ịkpọrị ndụ gị, echiche na omume nke ime gị kwesịrị ịbụ ihe ị ga-enyefe n'aka Chineke. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.